Good afternoon, sir. Ị bịara ebe a mbụ? Mba, good evening, sir. Wepụ achọ m that ọchị chịga here. I don't want that laughter. If you're not ready, you get out from here. Yipụ that thing n'isi. That's it. Na-agbachiri bọtụlụ efe gị. Gị bịa nga echi gị mara gị. Come on, lock that thing. Chineke agba gị ọkụ. Mba. Ị dị afọ ole? M dị 20, 21. Ị dị 21. Yes, sir. Ọ ya kpọpụta chewing gum ahụ. What year ka a mụrụ gị? 2005, June 25th. Ị dị 21. Yes, sir. Ele ihe ị gụga na school? Agricultural technology. What year ka ị nọ? 200 level. What is agricultural technology? Agritech is the use of Hey, na-ele anya na screen here. Na-ele anya na screen. What is agricultural technology? Sir, Na-ele anya na agricultural screen here. Tell gị anya na ya. Weta ihu gị ebe a na-ele m anya, na-ele m anya. Don't look that thing ị na-ele. Okay. So agricultural technology is the digital used. Yes, continue. The Hey, oya, hapụzi agricultural technology. Look, look at me here. Okay. Look at me here. Na-ele m anya ebe a. Stanley Gaya. Functions of technology, agricultural technology to the society. Functions of agricultural Hey, technology. na-ele m anya ebe a. Bingo. Technology. Function of written. Agricultural Ma gị ma technology. enyi gị nwaanyị ahụ unu wụcha komkom, unu wụcha asụ ara. That's enweghị ihe ma ị ga ị na-ele anya n'akwụkwọ asaga m course ego ga ediri gị na school two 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 course bịara nga na amụ agụmala gị, amụ agụmala gị, chọrọ iwere amụ ndọmọrọ onwe gị. Mba. Esh, listen, listen, ka ebe isi na watch m. Imo State. Gịnị ka ị rụga na Imo State? M na-eke isi. Ele school na ị nọ here? Poly. Which poly? Federal Polytechnic Nekedi. School ndị ji, school ndị gym instructor, ndị kwụ, ndị kwụ ụmụ nwaanyị jikọrọ ụkwụ gbawara agbawa. Na-ele anya ebe a, na-ele anya ebe chara ndị mmadụ takwachiri eze. Ị nọ 200 level, you cannot define your course. Ị na-ele anya na akwụkwọ, ị na-ele anya na akwụkwọ, ị na-ele anya na akwụkwọ azụ ana iwe onye ebe? Nwunye Ugwuta. Iwe onye Ugwuta? Ele ugbo ị chọga nwoke ị na-alụ, ele ụdị nwoke ị chọga? Eh? Which type of man you want? Dịka na Man that will take care of you. nwoke ga-elezi m anya, nyere agwa ọma. Good evening, sir. Ebe isi na-anọnyere m? Eshi m Imo State, sir. Iwe onye ebe? Abụ m onye Imo State, Ihitte Uboma Local Government. Ị dị afọ ole? 25, sir. What year ka a mụrụ gị? 2000. Ya dewe phone a n'ala gị, ebili ọtọ ka ịla azụ. Okay, Ọkwa ịma na ihe ọbụla mere ebe a ga-abụ na social media niile? Yes, sir. What year ka a mụrụ gị? 2000, sir. I'm going to 26 years. Laa azụ, laa azụ, wepụ aka gị. Laa azụ, Chineke agba gị ọkụ. Laa azụ. Ekwe otu oyi chara ndị a na-ere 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 abọniki balm. Kwacha ahụ ndị ereghị abọniki balm. Ee, chọọchị ya mebute oge. Chọọchị ya mebute oge. Otu a ka ị na-ebịa nga agbere m camera ka ị gbatuo. Ga ebela abịa taa yicha ndị ereghị abọniki bram balm. A sị gị go back, go back, go back. Look at bụrụ ụkwụ ndị gbagha bicycle bịa nga bịa na-ere. Turn azụ, turn azụ. Look at. Look at. A sị gị turn azụ lewa ya aja gị na aja kacha eze. Otele gị eyiri otele ndị beghe bye bye. Turn azụ. Ele onye ku nwa ahụ n'ọdị a? Onye akụ nwa ahụ wụ onye? Ọ nwanne m nwaanyị. MC Bishop. Good evening. O. Gbara nwa mpọja onye kịtakọcha eze. Good evening. Ọ bụrụ na ka anyị matara onye ewu. Damn you, damn you, damn you, damn you. Chineke agba gị ọkụ. Chebe gbakwalị, di m nwụkwa onye amị o. Di m nwụkwa onye amị. Di ya ọ wụ onye amị. Gawa amị ka m bụ. Eh? Ee, di ya wụ onye amị. Ga-ebịa nga m mee gị interview. Come on, get out of this place, nwa bingo nwụrụ anwụ. Unu ga ndị amị kpe, unu ga-alụgba na ndị amị. Dee n'ihu gị ahụ ọfụma. Otu ọ dị nnọọ dịwa ihu nnọọ ka ndị na-eji apa akpa mmadụ na airport. Dewe phone a nara ka ebili ọtọ ka ị lara m azụ. Esh, gbanyụọ ihe ọbụla meke ya noise dị akwụghị ụka na. Gbanyụọ that television. Gbanyụọ TV ahụ nwa bingo. Amaghị obodo ya. Look at. Wepụ aka n'akpa gị, wepụ aka n'akpa gị. Kpacha ahụ ndị oshi. Lekwa otu akpa, lekwa ụdịrị ka ị gara aga yiri. Mekalata ụkwụ gị ahụ ọnụ, mekalata ụkwụ gị ahụ ọnụ. Mekalata ụkwụ gị ahụ ọnụ. Lekwa, gadị na-akpa akpa. Gadị na-akpa akpa, ọwụ izute gị gbaa n'aka ịkpa, ka ị gbaa n'aka nri. Onye eriri eri. Keep that your hand straight, keep that your hand straight. Keep that your hand straight. Iche onye mere autopsy ga-ede ndụ. Ga-ekpacha ahụ ndụ ka onye mere autopsy. Nwa bingo nwụrụ anwụ. N'otu ọ dị. Enwube ga-ede nnọọ ka onye mere bam. Enya, lee anya, dewe aka gị ahụ straight. Dewe aka gị ahụ straight. Otu ọ dị. Iche ndị nọ n'ụlọ ọgwụ na-apa onye nwụrụ anwụ na mortuary. Bịa were phone gị. Eish, were phone a tinye n'ihu gị. Were phone a tinye n'ihu gị. Were phone a tinye n'ihu gị. Ị makwa otu ede gị na-eru ahụ ọnụ. Nwa bingo. Makwa otu ede ihe igo otu. Gakwa ahụ ahụ ọnụ ka mkpi. Bra eish, ịchọchị ha ma gị gbatọrọ m nga. Gị na onye takọchiri eze. Gị na onye takọchiri eze. Kwacha ihu nnọọ ka ịka bụ ọgụ. Ị bịara nga yicha onye mere bam bịa nga takọchiri m eze. Lekwe nke imi gị ha yicha onye mere imi BBL. Bịara nga ịta ịjagoro onye eze. Bakịsị eze gị ma ahụ eze gị. Tele agwụla nụ. Echeghị onye ele ihe tụwa isi ọchị gị. Eh, ihe ọwa eze gị. Bọkedị eze ọzọ. Telerozan. Lee anya ị nọrọ na gị were ọnụ a na-akpa ịga nwaanyị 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 Igbo n'ọnụ na. Eh? A sị gị bụ eze gị ka na-aja gị eze. Bụ eze bụ eze. Satan, shame unto you, shame unto you, shame unto you. All power belong to God. Shame unto you. Ị wụ onye ebe? Abụ onye Imo steeti. Ebe n'Imo? Abụ onye Njaba. Ebe na Njaba? Ụmụaka. Ebe na Ụmụaka? Ibre. Ebe na Ibre? Ndu. Elee ụdị goof ị na-aṅụ, ọ loud ka ọ goof ka mkpụrụ mmiri? Adịm aṅụ goof. Ọ ga chọọchị ya bring you down. I'm not joking with you here. Kwechiri, kwechiri, tiyiri onye vigilante ịbịara nga bịa takọshi m eze, yicha ndị ebube agụ nọ n'Imo steeti ịbịara nga bịa takọshi m eze, masị ihu gị yiri ihu emere bam, bịara nga bịa dakọshi eze. Weta ihu gị ahụ close to screen na ebe otu a, weta otu a, nwa bingo, bịara nga aja gị eze nna ma mirele nkịta mbụ. Apịrị gị apị? Mba. Enwere onye bụrụ ọnụ kwa kwubiri okwu n'isi gị? Mba. Mkpụrụ amụ gị ọ dị abụọ kọwa atọ? Abụọ. Ị na-eme ihe n'ọtọ? Mba. Enwere ọrịa ibu? Mba. Imi gị arụrụ ya arụ? Mba, ọ fụlọkọm. Imi eyiri imi emere BBL sọ fụlọkọm. Ọ dachukwu cheka m. Ị ma nri eshi? Well, well. Ebe ishila wọchị m? Indonesia. Ọ ụdị obodo ị gara aga nọrọ, ọ ụdị ebe ebe ị gara aga nọ, ihe ji ọ ihe ji nọ eshi chọọchị ya remove you here, chọọchị ya remove you here. Ụdị ebe ị gara, lekwa ihe anya di m gị, lekwa ihe di m gị anya ka onye ṅụrụla loud, ṅụrụla ṅụrụla echeta ebeme, lee ihe imega anya ka onye ṅụrụla echeta ebeme, chi chi ga-eji chi ga-abọ bịara nga bịa atakụchiri m eze. Adịm aṅụ goof, adịm aṅụ goof. Ị na-aṅụ goof, anya gị na-emechie emechie. Oh, oh, yeah, ana m accident onye so. Tele Rosanna ịgba ọla ntị nọrọ nga. Tọnụ ntị gị ahụ taa, tọnụ ntị gị ahụ taa, tọnụ ntị gị otu a. No. Aya, remove it, remove that thing ịgba na ntị. I say remove it, remove it. Chi nwa nwa pinko nwụrụ anwụ, ọkpụ nneje, ọkpụ nneje emejụsaghị onwe unu oyi abịaghị n'ike na ya wụrụ na G string na ọgwụ gị n'ike. Ọ dị mmadụ gị na abịaghị n'ike na G string nọrọ gị n'ike. Remove the other one, remove the other one. Nwa bingo nwụrụ anwụ, remove the other one, remove the other one. Nkechi Amaoge, remove the other one. Amaoge, nwa bingo nwụrụ anwụ, remove the other one. Pọ n'iyiri onye mere bam ịgba ya ọla ntị. Mma gị na mpa gị ha dị ndụ? Akwụkwọ o ji adọ gị? Mba. Ị gbaala ọgwụ anti-rabies? Enwetara m, adị m okay. Onye gwara gị si dị okay? Ị gbaala ọgwụ anti-rabies yiri onye nkịta tara? Esi ka m na tinye camera n'ihu gị ọfụma. Iche onye nkịta tara ga-ebie nga bịa gwa m sị ị gbaala ọgwụ anti-rabies, this boy. Mba. Nwokorobịa yiri onye nkịta tara kwesịrị ịgba ọgwụ anti-rabies. Ọkịrị mgbawa ma o mere gị? Mba. Ị butela egolo mbụ? Mba. Ị wụ onye ncha? Mba. Ị wụ onye ncha ka esi m hụ? Mba. Ị wụ onye ncha? Asị mba, mba, mba. Ụmụ nwaanyị na ebe na. I ji eme camera down? Mba. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Ọ ga-erukwe 7. Ese? Ọ ga-erukwe 7. Ọ ga-eru 7. Ị dị afọ ole? 26. Ị dị 26. Ị sị ị wụ onye ebe? Ọ wụ onye ụmụaka. Ị na-ata ha, ị na-anyụ?